Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ Amosu / uke. Amosu na uke. Ya ka anyị ji wee bịa. Ihe m na-achịkọwala gị bụ enwere uke ndị Amosu na-eweta. Gịnị bụ Amosu? Amosu bụ those negative vibrations si na mmụọ, ndị ajọ mmụọ maọbụ n'aka ndị ajọ mmadụ. Amosu bụ mgbe ajọ mmadụ onye kpọrọ gị asị na-echere gị njọ, na-aplanụrụ gị ihe ọjọọ, directly or indirectly. Ihe a ịma na onye a na-eme gị bụ ihe Amosu. Mgbe onye ahụ na-echere gị echiche ọjọọ, na-achịtara gị nseke, na-achịtara uke. O nwere ike ịbụ uke si n'aka ndị ajọ mmadụ ma ọ bụ negativities. O nwere ike ọ bụrụ uke si n'ihe imetakwala, mana uke nke a bụ nke si nke ajọ ya. Uke a bụ uke nke chọrọ gị ọnwụ, maka na uke nwere ike isi n'aka ndị ajọ mmadụ, ndị na-ejere gị ije ọjọọ, ndị na-ewu isi gị bad, ndị chọrọ ka ọnọdụ gị dị ana, ndị chọrọ ka ha napụ gị oke gị. Ụmụ ajọ mmụọ atratara onwe gị can as well do the same thing, maybe by your lifestyle. Ị ma na ndị mmadụ na-eji aka ha kụtara onwe ha okwu n'ụka mmụọ maọbụ okwu n'ụka mmadụ. O nwere lifestyle mmadụ ga na-ebi. Ị mara na ndị Igbo na-akpọ ya ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. Even when you are still growing in life, any bad decision you took today will bring your sufferness tomorrow. I can tell you now, whatever that is happening to you today, as we speak, none of the today, as we speak, is as a result of decision you made some years back. Ọtụtụ ndị mmadụ na-ata afụfụ because of ọnọdụ ọjọọ ha ji aka ha nwetara onwe ha. Example, ọtụtụ ndị mmadụ na-eme ihe ọjọọ dị iche iche site n'ụzọ dị etu a tinye onwe ha n'ọnọdụ ọjọọ. Ị ma na o nwere ọtụtụ ndị mmadụ a na-ahụ itinye n'aka n'ihe ọjọọ, itinye n'aka n'ihe ọjọọ, onye ahụ etinye aka n'ihe ọjọọ anwa ọ banye na bad gang. Anyị na bad gang anwa dunyere ihe n'ime ihe ọjọọ ga-eme. Ọ bụrụ na o zubere oshi ma ọ bụ na o jemere kidnapping, enwudi oje nga. Ị ma na ọ naghị onwe ya n'iyi. Ọ asị ajọ echiche na ajọ ihe o metara. Etu a ka ọ dịkwa onye ji aka ya jee banye n'otu ọjọọ na-ebi ndụ enusorianụ, o bute ọya ya egbu ya. Ọ bụrụ mmụọ bunyere ya ọya, na decision o mekiri onwe ya. Mgbe a na-adụ ya chelu okwero ọmụrụ na that all that glitters are not gold. Emezie mgbe o butere ihe mgbu ma ọ butere ihe ọya, afọ ọya ata n'ọdịnihu, ọ chụba onye emerie. Ihe a bụ uke. Ya bụ ọtụtụ ndị mmadụ na-eji aka ha choose how their tomorrow will be, because ihe ọbụla nwere every action nwere equal reaction. Ihe ọbụla ị mere na ndụ a, ị ga-anatarịrị ụgwọ ọrịa. So if you took negative decision today, you will suffer for it tomorrow. So if you want your tomorrow to be nice, then you have to begin to take nice decisions today, because life is all about garbage in, garbage out. Whatever you sow, Galatians chapter 6 verse 7, whatever you sow, so shall you reap. If you sow negative seed, believe in me, you will reap negative seeds. In life, whatever if you hit a ball on the wall, the ball will bounce back to you, the originator. That is how nature is. So if you want better tomorrow, begin today to sow better seeds.
begin today to have better plans, have better friends. Abro na decide na ndụ a na ị ga follow bad friends. Believe in me, you are sowing negative things that will bring badness to you tomorrow. Yeah, I'm gonna what I'm saying in essence is this: you must pay attention to good things you will desire tomorrow. Abrona, he decide not to follow the right path, and you live negative lifestyle that attract negativity towards you. Then you have yourself to blame, because that which you sow must come. So when the Amosu water zero negativity, mgbe ajo company anwa keep water negativity, mgbe ajo ba na ajo omume na iti aka water ihe ọjọọ, ihe a na-ewetara gị mgbe abụ uke. And maka ihe na uke abụ uke si n'ihe ọjọọ, ihe anyị na-eke ha na-eke ha eke. So anyị gba afa mmadụ na uke na-eme gị, uke na-eso gị, uke so na negative decision email. Ọ bụrụ na uke si na negative decision email ma uke imetara onwe gị, oke ka anyị eke, because na uke a si na for the negative angle. Uke a si na for negative angle, so na aga eke eke. So malụ na ndị Amosu na-eweta uke, ajọ mmụọ na ajọ mmadụ na-eweta uke. Let me stop here. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.